ọ bụ isi inye dị na Nando nke kansụl obodo Anambra East sonyekwazere ndị ọzọ bụ obodo ndị enwere na steeti a ibenye n'atụmatụ njikọ aka n'ọrụ n'etiti ụlọ ọrụ nnọrọ onwe na nke gọọmenti bụ atụmatụ Gọvanọ Chukwuma Soludo site n'ọrụ okporo ụzọ kilomita ya dị 3.3 na-aga n'ihu nke sitere Avọ Ikem pụta Oyi isi inye ma ruo Ịgbarịam. Onye nta aka anyị n'ọgbọ ọrụ Ngozi Obileri garị ịmata ka ọrụ si aga ebe ahụ wee kwuo na-arụgori ọwa ide mmiri ma na-arụtọpụkwazi ọrụ ndị ọzọ n'ogo kilomita etinyekwaziri ya bụ ihe na-ekpuchi ọwa ide mmiri nke ga-eme ka ụgbọala gafee nwuo. Kire ka akụkọ nra n'uju. N'okwu ya ka onye ji ọkwa President General nke Nando Development Union bụ Chief Christopher Nwakọ, onye bụkwazi onye isi inyi Nando, ka ọ na-ekelezi ndị isi inyi maka ịzọpụ ụkwụ dike ahụ ha zọpụrụ, kọwara na Gọvanọ Soludo emeela ka Anambra bụrụ ebe a na-arụ ọrụ dịgasị iche iche, na ọ bụ otu naanị mmiri agbapụrụ agbapụ ka ha nwere na Nando bụ nke anaghị arụbu ọrụ kemgbe ogologo oge, ma kọwaa na ya bụ mmiri agbapụrụ arụbago ọrụ ugbu a bụ nke ọ kọwara na ọ bụ Gọvanọ Soludo mere ka ọ na-arụ ọrụ. Onye odeakwụkwọ isi inyi Progressive Union bụ Maazị Obumneme Ezeadị kọwara na ego ha ji arụ ọrụ agwụgo, na ha na-arụ ya bụ ọwa mmiri ka ọ bụrụ ọkpọkọpị dịka otu nke gọọmenti na-adị, ma kpọkụzie Gọvanọ Soludo ka o bikodo ododo gbatara ha ọsọ enyemaka n'ịrụtọpụ ya bụ ụzọ. N'okwu nke ha gasị ka onye kanselọ nke na-anọchite anya isi inyi Nando Ward 3 bụ Maazị Ernest Melikam na onye odeakwụkwọ ego nke ndị isi inyi Progressive Union bụ Maazị Amechi Ajana, onye toro aka ọrụ Gọvanọ Soludo na mpaghara Anambra niile, na ọ bụrụ na arụcha ya bụ ụzọ na ọ ga-enye aka ibutu ọnụ ahịa ihe oriri ma nyekwazi aka ịhụ na enwere ọtụtụ ihe oriri dịgasị iche iche ebe ọ bụ na obodo Nando bụ ebe a na-akọpụta ihe na-eri eri, ma rịọzie Gọvanọ Soludo ka o nyere ha aka ịrụtọpụ ya bụ ụzọ site na isi inyi Nando nke dị n'okpuru ọchịchị Anambra East. Abụ m Ngozi Obileri.